Mgbede ọma. Oge akụkọ. Mgbede ọma. Oge akụkọ. O nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị kọbido ya n'ime. Igbo bụ sọ mma, ekene m unu. Ama m na gị na ezinụlọ gị na unu nọ mma na-ekwu oyoyo. Asị m unu mgbede ọma. O tekwa ete. Ee, na mbụ adị m ekene ka unu rabụ ndị begola anya aka nya bụ all our subscribers. Ana m asị unu daalụ demedeme unu emeka. Daalụ nu ka unu si wee metụ unu n'akala obi unu wee bịala anya ka igosi anyị n'ihe anyị na-eme na ọ dị unu mma, ma na-ayọkwa ndị nke na-abịa ebela ya ka ọ gịnị ka ị na-eche bịanyela anya ka kụba akụkọ ebe ahụ nke ndị oyibo dere subscribe. Ọ ya bụ mgbe ọbụla anyị etinye ozi ka ibulu onye izizi ya afụ ya, ma na-ekenekwe ka unu rabụ ndị na-ekili nya bụ ife ekili. Ọ ya bụ mgbe ọbụla nsendulu unu link unu ekili unu emepe ya nene mụ na na-etinyela ụmụ unu maọbụkwara n'ihe anyị na-eme masịkwara nke nwa amasị unu daalụ, ma na-ebuluzikwa ya bụ ụgbọ ekene wee na-ebunye ndị nke na-egosi anyị ịfụnanya pụrụ iche. Ya bụ ndị nke a na-eklik like daalụnụ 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 daalụnụ. Unu ncha bụ ndị njeje mba ndewonu. Tata asị m ka m kọwala anyị maka ihe ngosi nchọrọ ka m na-ewepụta kwa ụbọchị ngwụsị izu ụka ọbụla, ya bụ weekend on Saturdays. Kwa ụbọchị ezumike ọbụla, ya bụ ụbọchị ngwụsị izu ụka, achọrọ m ịdị na-ewepụta ihe ngosi nke mkpọrọ mgbede ọma oge akụkọ. Mgbede ọma oge akụkọ bụ oge akụkọ ifo, akụkọ iro, ịta ịma na Igbo na-asụ n'onu n'onu, amaghị m ka ndị bụ unu na-esi akpọ ya bụ fairy tales. Akụkọ ifo anụnwa a na-akọ mgbe onye ọbụla ji anọkọ n'ezi ọnwa na-eti ịgba. Inwe ike ọ bụrụkwa ịkọ ya n'ezi, nwe ike na ọgwa n'ime ụlọ na-akị ya mgbe nne na nna na-eji anọkọ, maọbụ nke ndị nne mpa nnukwu gị ha na mma nnukwu gị ha kọlụ gị magosi ụmụ ihe ndị a melu n'obodo ụmụ anụmanụ, obodo idu na ọbafe, obodo ndị mmụọ, maọbụ nke melu mgbe ezi dị n'okwu ụdala. Ichefuchegodi ha. Ngwa na-echefuchebe m ndị nke m eligidebeghị m ndị nke elite nke na mma echefuzifa. Ọ ka nwere ndị nke nna echete. Ya bụ mgbede ọma kwa ụbọchị ezumike ọbụla anyị ewepụtala unu oge akụkọ kọọla anyị ka obi dị n'anyị mmanụ. Akụkọ anụwa nkọchalụ gị nwa gị na-akpụbu ụla tinyelie nya kama ya na-etinyelie nke ndị ọcha, na-etinyelie nke ndị obodo anụwa, tinyeli ha ka ha malụkwa na ihe niile a ha na-anụ princess nke emekwe nke anụwa dragon wee mee nke ọzọ wee mee nke ọ dịcha ha ka ihe niile na-eme n'ụwa anụwa maọbụ n'obodo ndị ọcha anụwa ka ọ na-eme, ka ha malụ na o nwere nke na-eme nke melu na-aba anya ndị nke anyị atọka. Ka bụ nke bụ eziokwu. Ana m ewetebuli ụmụ m maka na nwehanụ nke Igbo mfụlụ asịkwa nne m gotelu m nweha nke ọfụlụ o gotere, na-ewetenu nke ndị obodo a maka na ọ masịrị ha. Mana mbịakwabe ya ga-echekwa ihe niile a na-akọ. Chetakwa ndị nke akọọlụ m mgbe m rachaka ha ma na nke anyị atọka. Nya bụ na-etinyeli ya ụmụ gị ihe a na-amụta n'akụkọ ifo erika. Ihe nkụzi dị n'akụkọ ifo erika. N'akụkọ ifo ọbụla ọ bụ na ige ntị ọfụma, ị afụ na onweghọ ka ihe ọjọọ melie ihe ọma. N'akụkọ ifo ọbụla ihe ọma bụlere ihe emeli ihe ọjọọ, na-agbanyeghị nsogbu ọbụla apụtalụnụ maọbụ ka esi wee mee nya bụ ife, ihe ọma ya emelilili ihe ọjọọ. Nke a ya egosi ụmụaka n'ime ezigbo ihe bụ ya bụ nke ka mma. Ama m n'anya anyị bụ ndị okenye na anyị n'anya n'ụwa kịta anụnwa na ọ ya adị anyị ka bụ ihe ọjọọ na-emeli ihe ọma. Eche n'otu ahụ kụzielu nwa gị nke bụ ezigbo ihe, n'ihi na ọ nke bụ ezigbo ihe bụ nke o ya eji wee gaa wee bie ndụ kwesịrị ekwesị. Adịghị amakwa ama o nwekwara ike ọ bụrụ ha nwa bụ ugegbe eji afụ ụzọ echi, ọ bụrụ ha nwa bụ ndị ya atụghalịnụ wee dozie ụwa anụnwa ibinye ihe bụ ihe ọjọọ ahụ na-emelinu anadozie na ana nke bụ ihe omemenụ gịnị emelibe. N'ime akụkọ ifo ụmụazị na-abịa fụ ka
na ihe ọbụla imelu nwere ụgwọ ọrụ. Ime mma na-eche gị, ime njọ na-eche gị. Ụmụazị ya amụta na every action begets consequences. Ha ya amụta na ihe ọbụla mmadụ mere nwere ụgwọ ọrụ. Nke a ya emenụ gịnị? Ha na-emenụ nke bụ nke ọma maka ha achọghị ime nke ọjọọ. Ọnya abịakwara ebe ya sị na akụkọ ifo bụ ihe ya na-atụ ụjọ maọbụ na-eme gịnị. Mba, kama akụkọ ifo ya eme ka egwu pụọ n'ime nwa gị. Ọ bụrụ nwatakịrị na-atụ egwu, akụkọ ifo ya eme ka egwu pụọ n'ime. Nke a na-akọrọ gị bụ ihe mmụnwa experiensiri, ihe mmụnwa afụrụ mgbe m pere mpe. Ọ ya eme ka egwu pụọ n'anya gị. Mgbe m pere mpe, mgbe ndị ihe dị ka 7 maọbụ 8, ana m agafe ebe a na-enyi ozu, ya bụ burial ground 2. Ọkụ hakwa n'elekere 5, ya bụ 5 o'clock nke ụtụtụ. Mụ na nwanne m nwaanyị obere, nwanne m nwaanyị abụkwa nke nnukwu, nọ nke mụ atọrọ mụ na ya. Mgbe ụfọdụ osikwu ọnwụ na ọmanga sọsọ m esolu bulu agwa bụ beans jee obodo ọzọ jeje kwụọlụ mma m ọ ya eji wee ya akara. Ana m agafe ebe a na-eni mmadụ. O nwere nke mbọsị ozigbo m na-etinye isi n'ụzọ burial ground ahụ, lampụ m nyụọ. Nkwe nwanne m nwaanyị tie mkpu, njide aka ozigbo seli ya ọnwa anaghị eti, onweghị ihe dịka street light, ebe niile gbara ọchịchị lampụ ka anyị ji aga. Ikuku nna amaghị ebe o si kuo nnọọ kụnyụọ ọkụ anyị. Njide nwanne m nwaanyị aka, ọ na-agba jijiji, njide aka anyị na-aga. Ihe egwu na-eme n'ụwa kịta orikanụ. Anya bụ ọ bụghị akụkọ ifo ịkọrọ ha ya eme ha ka ha na-alụ n'ọjọọ, kama ọ ya eme ha emeri egwu. Maka na ime akụkọ niile a na-akọbụrụgodo nke onye jelibe ndị mmụọ, ifu na onye ajichalibe ndị mmụọ ahụ mee gịnị nata. O nwere nke nne m kọrọ m, onye titụrụ mmụọ nwere isi na-asa. Ebe onye ahụ jelibe ndị mmụọ tituo mmụọ nwere isi na-asa, kedu n'ife mmadụ ya emu. Kama akụkọ ifo anụwa ga-eme ha mara na agbanyeghị ọdachi ọbụla mmadụ nwere n'ụwa anụwa, na ọ bụrụ na ikwuche gidigba si ọkwa gị mma emeliriri gị imelie nya nya bụ aka ihe a na-amụta n'akụkọ ifo erika. Ọ bụrụ na onwe nke ma kọbalị ụmụ gị, kọbalụfa. Ọ bụrụ na ị chọghị ịkọ, wetara m ka nkọ maka na ọ bụrụ na ije ebe ndị a na-ewe ebe ndị a na-afụ ihe nke ndị obodo ọzọ dịsịa, nke ndị ọcha dị ya, nke ndị a na-akpọ isi n'ala, ha ncha dịcha ebe ahụ. Mana ihe hafụ nke ndị be anyị ọ dịrọ n'ụlọ mma. Nya bụ kọbala ụmụ gị akụkọ ifo ma sonyekwa anyị ka anyị na-akọ nya bụ akụkọ. Echi niile anyị ewepụtara unu mgbede ọma, oge akụkọ. O nwere akụkọ m ga-akọrọ unu ka ọla anyị ka obi dị anyị mma. Ifochakpi wọ ngwa na Igbo bụ sọ mma ka ọ dị na-echi anyị ewepụtara unu nke mbido izizi. O wezikwa ihe ọzọ ụmụaka m chọziri ịdị na-egosi na YouTube anụ, maka mgbe ọbụla mama achọrọ m ime nke a tinye ya na YouTube ịmagosi ụmụ ihe ndị ọzọ ha na-afụ ụmụaka ibe ha na-enene ụmụaka ibe ha na-eme. Otu a ka ha chọkwa nnọọ isi na-eme na-etinye, mana achọrọ m ịdị na-ahọ ya ahụ ka ebe anụnwawa chọọ m ka ọ dị ka nke ndị ọzọ a na-etinyecha ihe niile, ihe ọbụla ụmụaka metọpụrụ. Achọrọ m ka ọ bụrụ ihe gbasara Igbo, ihe ga na-ewepụta asụsụ Igbo na-eme ka ụmụaka na-amụta Igbo. Ya bụ ihe nchọ ịdị n'ime ebe a. Ya bụ sonyekwa anyị echi niile, tune in. Msendị ha kwalụrụ gị, mepee ya, dedela anyị mgbede ọma, oge akụkọ. Ngwanụnụ Igbo onwe m na ndị nwe ka ọ dị nọ na afụ anyị afụ echi. Kachifo.